Nke atọ, ndụ ndụ. Lee ahịhịa. Agwa ya bụ ndụ ndụ. Kụọ ya ndụ ndụ. Ahịhịa osisi na-acha ndụ ndụ. Nke anọ, edo. Lee anyanwụ. Agwa ya bụ edo edo. Kụọ ya edo edo. Edo na-enwu enwu. Edo na-eme ka ụwa maa mma. Nke ise, ọdị. Lee ifuru a. Agwa ya bụ ọdị. Kwuo ya ọdị. Ọdị mara mma nke ukwuu.